mara anyị mma. Igbo m nze m ọzọ ekerekwa m cheta na onye na-anụ ya ka bụ High Chief Eze Dibia ka eke mere ụbọchị amara anyị mma. O nwere eji maka ewere bịa ụbọchị tata, eji maka ewere bịa. Achọrọ m ka gị bụ nwoke gị bụ nwaanyị ka mara ya n'ụbọchị tata. Igbo m nze m ọzọ ekerekwa m anyị na-anụ ya bụ High Chief Eze Dibia. Ụzọ ọma, ehihie ọma, uruchi ọma, dependent time iji mụta meseji a. O nwere ihe m bịara ka nkọwara nwoke kọwara nwaanyị gị bụ na-eme ife omenala ịmụta ya tata ọ ga-abara gị uru, na ịmụta ya tata ị ga-afụ chenji na ya. Maka na ọ bụrụ na ị na-eme omenala, ọ bụ mgbe ijiri chụọ aja, ma mgbe ijiri gbuo anụ, ma mgbe ijiri gbuo efi ga-eme gị n'ebe onye omenala. And ọ bụkwa mgbe ijiri gbuo efi, ma mgbe ijiri were 100 million ma 20 million chụọ aja ka mmụọ ga-eji gaa nara aja ị chọrọ. O nwere aja ị ga-eji 20 million chụọ, nwe problem. O nwere aja ị ga-eji 10 million chụọ, nwe problem. O nwere aja ị ga-eji efi chụọ, nwee nsogbu. O nwere aja ị ga-eji ebili chụọ, nwee nsogbu. O nwere aja ị ga-eji atụrụ chụọ, nwee nsogbu. Maka abịa na ana Igbo, ozi ya nọ na anyị maara, anyị ejighị agọ mmụọ. Ọ ya abụghị na mmadụ niile ejizu ya agọ mmụọ tata. Ịfụwa ebini, ọ bụrụ mmụọ niile nọ n'ala Igbo na-eri ebini. Ịfụ atụrụ, ọ bụrụ mmụọ niile nọ n'ala Igbo na-eri atụrụ. Ndị mmagodi, o nwere obodo ga-eme bata kpụrụ ebini bata ebe a, anyị dara ekpete usef ya ga-emegodi ga-eme ga-egosi gị. Ụmụ obodo anyị ejighị atụrụ, ihe ndị abụgasị ọgwụ ka eji eme. Eji ebini eme ọgwụ, eji atụrụ emerụ. Atụrụ bụ ife eji emerụ ọgwụ, ebini bụ ife eji agwọ ọgwụ. Ụmụ obodo na-asị ya, nwoke obodo na-eri ya. So ihe isi ka nkọwa ya etu abụkọkwa gị nghọta bụ na ihe bụ isi omenala bụ nsọ. Nke izizi mbugodi ga-emegbu n'ebe onye ọdịnala ma nweta ife na-achọ ọgwụ mara nsọ. N'ịmagodi na ịmagodi, mara nkebe nna gị, mara nkebe nna gị. O nwere ndị gbasiri afọ agụ na-egburuchi ihe ebini, mana ije ebe nnafa, ndị okebe nnafa dị eri ebini, fa na-asa obini nsọ. Kedu ka mbe nna gị si asa ebini? Iwere ebini n'efe onye ụwa gị. Maria, ihe njizi ka nkọwa ya bụ, mana nke bụ mbe tata, ọ bụ na iwu otiri live video mere before this video, ị ga-aghọta ihe mme makacha netwọk nye nsogbu. Nchọ ka mmezie ya normal video bụ ihe gbasara ikenga. Mara na omenala ị na-eme ihe onye ụwa, mana o nwere ikenga ga-eme iwere eme echi. Ọ bụrụ nọ ntu a ka ndị mbụ na ndị egede si eme ya mgbe nke ha na ikenga na-aba. Ịgụọ ndị nọ na ana Igbo ọnụ tata, ha dị 100, 80 bụ dị ka ha ji mechi na-aga ụwa. 80 bụ dị ka ha ji mechi na-aga ụwa. Mana achọrọ m ka ị were ihe onyonyo a gosi ofe okenye nna gị na-eme ihe omenala, si ya gosi gị nke bụ ikenga. Nee ntọala ọdịnala na ikenga, original ikenga. And ọ bụ ihe a ikenga ha rụrụ na chi na-aga ụwa gị ka nke a ga-arụrụ. Ọ bụrụ ihe ikenga ha rụrụ gị ka nke a ga-arụrụ. Ọ bụrụ na nke a na-ewetara gị 5 na nke a na-ewetara gị 20 naira, nke a na-ewetara gị afọ. Ọkịa ihe o ji ka ya ka nkụ.
mana ihe meziri na nke a ha dị ya bụ ndị ọgụ mana ndị ọgbọrọ fọ gịta na ihe niile bụ ihe chap chap. Ndị na-atụ ya nwere ike ịtụta nke a 2 days, mana nke a uti nwa na-awa ọtụsị ya n'ihe ọ na-achụkpuzi original. Ị nwere ike igo nke a n'ahịa na 20,000, ịfụ nke a afọ onye tụrụ gị anụ ị ga-ejuzu 50,000 were nweta ya n'ịfọ onye kpatatịrị ọpụta taịm na ọ ga-atụrụ gị anụ 50,000. Obere ya ego mgbe ntụ gị na bosiri gwa dị. O nwecha ndị mechara ihe onye ụwa tata, mana spirit onye ụwa ya dị ekuni ntụsi kwesịrị maka ihe eji kpotu ya. Nna aha meri anụ kpọọ ya ikenga onye na-edu ya. O nwere ihe ha ji eme ya. Ha nwa wepụtara ikenga ma ihe ha ji wepụta kpọọ ya ikenga. And ihe nyere mmadụ nsogbu, onye eji ikenga nwoke kpotuoro ikenga nwaanyị eji ikenga nwoke kpotuoro onye ụwa ya, ebido na-eyi ihe egwu. O nwere nọkọta ata bụkwa na-eji ihe ejikwa kpoturu ha chi na-aga ụwa ha nwoke bụ ikenga nwaanyị. Dịka nchọka ngosi iwu tata, ọ na-abịa ị na-eme omenala ka ị mara ife ị na-eme, ka ọ ghara ịbụ everyday ebe ahụ onye gbara afa onye ụwa ya na-enye ya nsogbu. Ọ sị na-eme na onye ụwa ebe a gbaa afọ onye ụwa nga, gbaa afọ onye ụwa nga, gbaa afọ onye ụwa nga. Ihe mụrụ ha na onye ụwa ahụ ọ bụ mmadụ ya agbaghụ siri na ihe bụ onye ụwa ahụ. Maka ihe ekpere ọbụla ikpere n'ihu, ihe ọbụla ijogo n'ihu ya, ị ga-afụnarị inyogo ya, ị ga-afụnarị ya. O megoro ntu anyị isi wee chee, mana ị ga-afụnarị na ihe a mere ntu anyị si kwu. Ọ bụ na-ejide ikenga kpoturu onye ụwa ahụ, mana ọ bụ ihe nke a lụrụ ka nke a ga-arụrụ na ikenga na mere tata. Ọ bụrụ na ọ ga-ekwe gị ihe omume nke bụ onye gbagoro afọ agụ ikenga na chi ha na-arụ ọrụ ntụsi kwesịrị chọba ikenga. Ọ bụrụ nwa bụ onye ụwa ahụ dịka ya amụ ya ama, o ruo mgbe agha ya kpotu onye ụwa ahụ chọọ ikenga ka e were kpoturu owu chi na-aga ụwa ahụ. And o nwekwara usoro esi efe onye ụwa, ọ bụ chi na-aga ụwa. Maka o nwere ndị akpoturu onye ụwa ha tata, onye ụwa ha dị ya, mana movement ya ka dị slow. Obere ihe mere ya na mmụọ enweta ya. Ọ bụrụ amụsụ ya gafe ụzọ onweta ya, ọ bụrụ ọgwụ ya gafe ụzọ onweta ya, ọ bụrụ okwu mmadụ ga-ekwu n'isi ya onweta ya. Mma agba gị ihe eju kọntaktị ya mma agba gị ihe ị ga-eju ọkụkọ wee ga-eme ntụ ga-esi ga egbu ọkụkọ ha. Ọ bụrụ ọkụkọ niile ka eji mma egbu. Ọ nwere ọkụkọ eji n'ọnụ, ọ nwere ọkụkọ esi n'ọnụ egbu, ọ nwere ọkụkọ esi n'ọnụ egbu. Ọ nwere ụdị esi gbuo ọkụkọ n'ihu chigbu amụsụ amanya amụsụ ọkwa ihe ọ bụla ịgbara ya rọrọ gị na-arụrụ gị ya. Ịkpọ gị ozugbo ọzọ ahụ ị nọ na nrọ ntu a, ị nọ na mmụọ ntu a, mmadụ na-eje gị ije ọjọọ, onweta ọnya ahụ oburu ya. Iche atara gwa gị ntu ga-esi na ihe onye ụwa ahụ ọ dị ike dị ire, mana ya akaba ahụ ọ bụrụ ikenga nere ya ọfụma. Ya bụ ezumezu ikenga ndị mbụ na ndị egede. Ikenga ọnwata nna ine mgbe ikenga a jiri pụta bụ ọha ya esebe 2022 na ikenga adịba 2020, ikenga adịba 2021, ikenga adịba 1990 1980 mgbe ọ ikenga ọya. O nwere ọ na-arụ, gbaa mbọ ka ịfụna ka iji kpotu onye ụwa ahụ ikenga dịka mmetata ka nkụzi gị bụ nwafọ Igbo. And ọzọ dịkwa ka ibi ya, ị bụrụ nwoke na-egba n'afọ agụ chọta ikenga ngosiri na ya ikenga dịka ya maka ndị ka ya gba agba. Ọ bụkwa na ịchọka idozigharị ya nke m nweta ụdị ikenga idozicha onye ụwa gị kaba ahụ fụ na akwụkwọ abọsị na-adị n'okpuru ya. O nwere ihe ọ na-arụ, mana chaatị ya mma agwa gị ihe ọ na-arụ. Akwụkwọ abọsị ebe ya na gburugburu chi na-agụ ụwa dịgide ya n'elu. Ka ọ nkọwa ya chaatịzie m na WhatsApp ma kọrọ ahụ nke agha. Ọ dị very powerful. Blọgụ na mkpa akwụkwọ ifu na ha debere ya iburu nọ ịmara ife eji eme na-agbara na gị afọ agụ amara m onye ụwa m.
ọ gbasa ebe a ka o biri. Ọ nwere ụdị a ga-echi doziri gị ya, nwee ihe akwụkwọ abọsị ya debe tụkwasị ya n'elu ya, ọ nwere ihe ọ na-arụ. At least onwe ebe ị na-eje okechọn, ọ na-eje dị anya ị na-aghọta. Onwe isi mmadụ niri gị ebe a, ị na-ejere onwe chigara na tụrụ ya. Ọ nwere ụdị ije mmadụ ọchịcha ntụ ọbata ntụ onye ha tụrụ ihe amara ọya akụrụ ya mgbe ọ na-eje okechọn, mgbe ọ na-eje dị anya, ndị ka buru ọkwa kụọ ya nsị ọbata nwụ. So chi na-agụ ụgwọ mmadụ na-adị ka ime eji mmadụ ebe ị debere chi iwu. Ị ga-edozi ọdịpọwa ịkpọ ya ọza gị ma wechetakwa isiokwu m na ị ga-ama nsọ. Kọwaa chatị ya m agwa gị ntụ ị ga-esi nwa onye ụwa gị ọ na-arụ ọrụ karịa na o nwere ya ụsụ jika anụnụ. Ihe ụsụ jika anụnụ gbọgburu okpo ya gazie. Chetakwuru m na 070 44 44 again 1858 ya gazie.